Ndibai Mamanu Afambu Chika, and I'm here for Voice of the East today at the legendary Old Banex Plaza, right in the heart of the city of Abuja in Wuse 2. If you know this city, you know where I'm standing. It is a place of business. It's constantly buzzing. Ndi madana gali ane leprife goods anapuna bata. Okay, money is being made here, and the bulk of the people making the money here are our own brothers, Igbo. And today I'm here to speak to them, and of course a few of my sisters as well, on the apprenticeship system and how it's been serving them and what the future looks like for such a fantastic thing that our people are doing. So Bia, Solum, Kaije, to one or two stores to talk to our people and find out exactly what they've been up to. Are you ready? It's about to be a fun ride. Let's go! Ndibai, I am Putagonowo. Can see we're going downstairs. We are currently at Old Banex Plaza and we're here to talk to my brothers. Ndibai, Nazwa Fieba, Ndineme Kife na Agaga. Imal Old Banex Plaza, Ima, it's one of the most legendary spaces in this city of Abuja. And we're here today to talk to our brothers who are working hard and making ends meet for their families. And today we're discussing apprenticeship and how it affects them and what they're able to gain from it. And I'm excited today. My first interview is with an Odogu in his own right. In Anifeneku, Onya Kalaka. Omezulo, Ochilukezu. Yeah, but I'll let him introduce himself. One name, Wakawalai. Okay, Afambu Chibuzo Ifana Cho. I'm managing director, Top Diamond is Technology. My general managing director, Nkebu Onye Tom Direct, Chief Daniel Ifana Cho. On currently in China. Hey. I name a business na Abuja. Nka I made the business na Old Banex Plaza. Nka a produce go more billionaires than any university na Abuja na Africa. Even Mbakanda bono obodo Igbo. Mana nke mma maka mmeku. Ogini na afio. Inanukwa. Are your ears open? Are you hearing what my brother is saying? I'm inspired. You're welcome. I am so inspired. So Kowalo, if I be patabu maka apprenticeship. Okay. Maka ndị amari apprenticeship bụ. Or if I want to hear Igba Boi. Yota. Mana ka nrapu gị ịmụ ọlụ so m ga-arapụ gị ka gị nwa jila ka gị kọwaa maka m nwa nọkwu ebe a ka m wee mụtakwuo ọ bụrụ ihe niile ka anyị ma mana gị nwa nọ na the system ka ịkọwala anyị kedu ihe bụkwanụ apprenticeship nke ihe gị nwa lụrụ maka ya o benefit go gị onwe gị ihe isi ya wee lite ife otu isi go out wee bidokwa ngwa kọwala anyị ndị be anyị unu magolo ibe bụ apprenticeship ọ bụ n'afọ ibe a na-akpọ ya n'Igbo bụ ịmụ ọlụ duka mo nwa agakwa m school mana mgbe m ga school ama m na mpụtagodi na mmadụ eje chọba ọlụ ọ nke bụ ji ọkpala anyị bụ ekuzila anyị business. Though my parents ejere need to be meet Igwe, so they had to hand over him to me to teach me directly. Mana the normal protocol bụ ihe akpọta nwa ka ọ mụta ọlụ ihe akpọta ya bịa na onye ya bụla ọgịa then ọgịa ya asịzi ya oke ihe anọ na nke maximum 5 years can man some people are 6 years but a man call it 6 years in another 6 years iamu everything at the business iamu kesi gote iamu kesi interact with customers iamu kesi calculate the business iamu season do na the business in the business jaga mbona diraga because our business most times boja kaga boom and do our business in the season. That's why I like here our business in the season because all technology. Technology is the ways of life. That's why Bankai Top Diamond is technology. Make sure you connect with technology innovation. Maka all technology niche. You understand? Only make it na technology. So most people important wagi boy almost nozo even na ogia ku oyere ezu ori na aka ogia oma woli customer ogia je meet onye ozo ibe obuna oye me na business ahụ do n'ime shop obia muolo oyere weje outside imere na all those things solu osolu oga na enye gị solu ibe niile oga na amugosi
a manner you need anybody employee you have an entrepreneur and entrepreneur ya na eme ofuma entrepreneur ya na Nigeria ndu mmadu na ebe akwa ego gi nwa ị na-eme ego ị na-eli ego n'uko ego oyibo anyị na-azụ ụmụ anyị ha na-amụ so far so good this apprenticeship system all contribute to go a lot in the economy of this country. Hey, divine. Biko ngara be fan na-alụ ka m bịa mụlụ ọlụ n'aka Chibueze ihe ọ na-ekwu maka ego ọ na-aba m na ntị because Chibueze nwanne m biko Chibuzo ka anyị na-akpọzi gị Chibueze ha Chibuzo nwanne m so ife ikwu ọ masị m nnọọ ka isi wee kọwaa ka ndị be anyị si agba mbọ. We're not lazy people. Yes. We do our best. We're constantly working hard and making sure that we're providing for. That's what Igbo men are known for. Absolutely. For taking care of their own, yes. Providing for their own, whether it's their family, whether it's their friends, workers. They take care of everyone. So if you na eba anu shop una kita Top Diamond is unele no if any gbasal technology, my phone no if gbasal computers, laptop, if agas. So obviously you're inclined to embrace technology, and like you've said, we should embrace technology. Man if en chijuge kita here gbasal apprenticeship na ije akwụkwọ education. Odigi kon wenke ka mma ko obi fa get blending we mago we jikonata ha na abu we nwe like a stronger outcome. Yes. You're different. So ko or the market move for rap on cause or igeme fa na abu ko we si. Mba ajuju yi no amaka. Even ma agwa we kan so agwa. Come even a man of experience. I want to watch job school, study nautical piloting, ship piloting, manner. Nautical science, ship piloting. Hi, need you. Delta School of Marine. Malaka. Thank you. So, una bugo na mam na the course na Eliego where they made this one and this one na go for my. I'm maybe achieve gonna this one. So, I'm going to notice maybe I'm mixing my business and business experience and school experience or one other balm of ma. So why do I like school? When school you're clearly confidence, school you're clearly manners. Yes. Then those things you need to create a business, confidence and manners. Or even apprenticeship na kuzi. Mana school you're clearly in a way you should. On also your local, you make outside. You are confident both outside and within, or the school. So when I do my blend the both, you weigh the money. But also, you gash up, you wish you go. You know, don't so you turn us or in a voice notes. You could scream, okay, say there, now go, because say cook within the muddy. Makima confidence matter. You need it. In the buying way, we billionaires not a cook nora. Makagini have feeling had their mass so you and have feeling have you that inferior complex never how no do nan can do malo so you now you understand how we could have billions so abi and any ekoko make sure no makagene have feeling and hamara so you so those things kita ki need school for you understand you need ego obuni nwe you need ga ukọ ki malive and eme no one so that you ga bum bi ya na azuko umu gi oworo ya gunwe wayo kan do ban se akpa oworo ye umu ya man defraud we mo selia si na eme semester amboleto mo sinka ni na mara no per section kan ako so school you need school experience in everything in life. You really need it, so you must blend it, school and business. Fantastic answer. I'm so impressed, honestly. If we go mia no say I know if I know na mgbede bia ka ikuzielu mo no inania because otu isi ekwu okwu masị ndị ọlụ na-elo no okwanda ni bụ ndị ọlụ gị onye bụ ndị ọlụ ya ndị anọsi kita okay so mmadụ one ka ị na-azụ kita ha nọ kita currently ado eto okay ha do eto so mmadụ eto how many years ka ha nọgo onye nke ahụ go like 3 years kita so I can certainly maybe in 3 years time okay Maka he's a good person so we need him more so when we call you to say in future we can still partner with him Maka on impress sign you understand on our bomb on our busing boy keep I might even contribute to the business so people like this we don't throw them away sometimes we partner with them to grow the business Maka I'm go Yoruba at the company so we still need them to boost the business
Honestly, I'm so impressed, and I think that's one of the things I like the most about the Igbo apprenticeship system. Yes. It fosters brotherhood, it fosters collaboration, things that you easily not access in the real sense of the word, like in proper business structure. There's a lot of competition, but in the apprenticeship system, only kuzikunu nejika kana emeko ifo no. Imago and all the mama no. Hello, Bukamia. No? If I don't need to ask you what you think are the advantages and disadvantages, because I think you've answered. You understand? But on when you dig, but imagine if any go though, bo ezigbo ife and then went from apprenticeship. Yes. On when you job, yeah, you check makia. This is the one when you job makia, and you want maro. Kiko alum. Oh, you might even do no what I ask now, even in so talk on ato. Or talk about on the new queen. If I want way advantage, well, the disadvantage. If I want duma, wenka on a drama. Or just even do nearly can do so. You understand? Even this at disadvantage now, at times, ima. Obindu madi rikawo iwe ike imara ona dazo na dum onye obuna ye dunye nwa ya bulu onye ma mamalu onye uno mali ka o si alu mali ka o si we bido obura onye obuna ifura na maka na onwe ego iwelu nwa edunye mba di eme otu an ya bulu onye mala maka imara agwa onye nwa iwe ike ije welu nwa edunye nwoke na mara ma obu nwoke na-eso nwoke ma obu nwoke na neju human harvest, yes, kidney harvest, all those things. And with such incidents, when do you have only mad, you understand? When mad, how it feel, you know, they can take advantage of this common person. So there are a lot of such incidents, which some are documented, some are not documented. So most times, before you give your child out to anybody, make sure because somebody maka na obo onye Igbo na ọ na-aza okulora omelora esiki iwelu nwa gị dunye mba adị eme otu ahụ ọ na-enwe usoro ya nje ogwa na ọ na-enwe usoro onye kwadụkwa ka ịnụ nwaanyị ihe edute mama the person budute uncle ya onye nwaanyị na-edunye nwa gị ihe amakwa ụmụ ya malụ ndubie malụ ụnụ ya malụ ka o si ebi ka o si ọkwa ibe du n'ime so that's why na-aga mma ọ bụrụ ịnọkọta ifu na ka o nwere ndị ya aga hafụ na nwa m na-eme ọfụma n'aka onye a biko ka m chọọ onye ọzọ mebi nọ na Kano maka na ọya neighbor ọfụ na idupu nwa Lagos o je na-agbabọghị ọ mara condition iji wee dupu nwa maka na ọya neighbor na gị na ya na-eme competition o wele nwa nke je dunye onye ọzọ na Kano ọ mara otu onye nwa ma onye nwa dunye nwa ya ma hensman ma gịnị nwa ibe ọbụla aji ive so ibe ọbụla ị na-eme ihe asapụ anya gị ọ ebe dị na the apprenticeship system ihe asapụ anya mmalị na onye ị na-edunye nwa ya abụrụ onye ya emebili nwa ya maka ibe ị na-edunye nwa ya bụ ka edozili nwa ya ọ bụrụ nyasa so ibe ọbụla ị na-eme ihe eme ikisho na onye mara ama wee dunye nwa gị daalụ so ikwugo nnọọ ọfụma so anyị ga-ha emechi kịta mana sị ga njọ gị how long ị nọ ga Abuja anụ otu ga ka ịbịa etegokwa ka one of your crew members my boss mgbe nna m music yes before mgbe m finish secondary school my dad abụrụ onye ya aga finish school nọdụ na ya na-achọ admission no ọ ya si engage yourself with something make sure you learn something you can't stay in his house doing nothing you must learn something so that time I can meet my guy so I no go Abuja since 1999 we left Maiduguri 1998 and we got here 1990. My parents left Maiduguri 1998. Then they brought us 1999. So 1999 came on belong one now. I don't know they can do come. Adam 9 years or you are Abuja. Okay. So currently I'm do 34 years by August 17. So I'm going to wire. Yes. Oh, okay. So the guy Kuba.
Hey, always working me fa. They do so much and they do unya no dalo. Is wo mad. Thank you, Nde. Thank you very much. So that's gankenege. Imego ofuma. No. I've thoroughly enjoyed this conversation, and I'm not joking. I'm coming back to come and learn one or two things. Okay? Yeah, to service, you can even recommend somebody who will teach them. Absolutely, absolutely. Ngwanandi bai dalo so I cannot work. You know, you're supposed to be able to Divine, I know when I shop another Odogu na this old Banex Plaza. Na, kedu. So what? Thank you. Gwan kaimala fagi, Obama fagi, onye ebe ke ban ihi na eleba. Okay, after Emmanuel Arenze, Mr. Emmanuel Arenze. So after my shop, Mike to Dave Gadgets. That's the name of the shop. And we deal on gadgets like laptop, phones, and accessories. Okay. That's what we deal on. All the mindful guitar. Thank you. Thank you for letting us into your shop today. So if I talk about that apprenticeship system, I go see metuta anywa bundi Igbo. So maka giwa kita with this shop. How long can we do this business? And when digina hana alo? Mado neki na azu kita. Okay, so for this, for Mike to Dave Gadgets, I've been in existence for over 6 years now, though. But Imana, Abiana Ye Basara, our line of business, which is gadgets, Odroka, some other business. So, though we employ people, but we pay them per month. Odroka is a mere Igbo land, which is Igba Boi. Is one you may share settle all the person, but few people does that too. But for me, I prefer paying off instead of training because this apprenticeship, sometimes the agreement is hard to keep depending on the family of the person may agree on and all that. But in other businesses, all the very okay. Because of the face of the business, like Jemarande buying Ahiosisi. So na Ebana Zoyo, Timber Shade and the rest of them is far more okay. Boy, Zoya Zosha and shop, depending on the agreement in with them. So it's not bad. But in our line of business, all the few, you get what people, you guys share settle all the person, yes. So basically, you're on a salary system. Yes, a salary system. Yeah, you settle the person and all that. But at the same time, depending on how close you are with the person you're putting on salary, you can decide to put them through. Because sometimes parents will send their kids also. You understand? It's more of a halfway, you pay the person, then at the same time you teach the person the business. But at the end of it all, you're not settling the person because you've already paid the person. Then maybe the family will take care of how the person starts their own, but your own job is maybe mainly you teach them. Okay, this is how the business is being done, this is how the purchase is being done, and all that. So that's it, basically. That's interesting. Because everybody's now are strongly into the apprenticeship system. So I do similar things. Yes. They are the same thing. Yes. I like in this angle, this whole new viewpoint now. Okay. Apprenticeship, depending on if in so all them I like him, GCK and all. So if I was on Chokanjogi, Otanwa Isira practice yakita. We here the enjoy feeling about apprenticeship. Yeah, or the game. Or maka can joy also. Or maka no so inele. Or maka so inele ki Meria. Ko maka na equator on the system chacha. No, the truth is I think the system is very okay. Okay. All the very, very okay, but because basically not because of INL, because if I found myself in maybe electrical shop and other things, I think I will practice the apprenticeship. And why I would say the apprenticeship is very, very okay is it gives our people platform to become somebody when you don't have anything, because it's not easy to start as nobody, then become somebody from getting salary and all that. It's good, very, very okay, but as you know,
no ufuaka rotamano ozo everybody. So the thing is very okay. The apprenticeship is very okay. The way our people practice it, and the old ways we used to practice it and this modern way now is a different thing completely. You understand? Here before, and then was solid agreement between the two families. Okay. That is the Oga Choi or the boy with family, na family the boy or Choi Poro. Then when they are done, after making the agreement, when it's time to settle, the family will also come. But this time around now is more of just a guy, but most of the times they don't even go there to make the agreement, which is not the way it was before. You can even do the agreement over the phone, then borrow the boy, then all time for settlement it becomes an issue. But I would say that it's just few. It's just few of it. But apprenticeship, the way we practice it in our Igbo land is very, very okay, because I've seen so many boys, I've seen so many people that put through, that help. I would say that out of 100%, I would say 80 to 85% came out through and they are doing well. And their apprenticeship has even produced more millionaires in Igbo land. So it's very, very okay. We will practice it. But only if we can go back a little bit in the old ways here, to the traditional way, the way Otoisiba practice here before. Because Ekporonwa boy now, either agreement 5 years. After 5 years, most of them, they will open shop for the boy, then still be part of the boy's life until the boy is well set. But this time around now, maybe they will just give the person money, and we can have 2 million or 3 million. Then they'll to But before, after current a shop, maybe give you goods. They can even still give you goods on credit to start as a person. Then yes, then when you're now set and all that, your guy happens you're free to do your business the way you want it and all that. But the system, everything has already changed and all that. But I pray that one day we'll still go back to that old ways that we used to be here. Honestly, I pray that same prayer with you, because busy way feka ina-eme as ndị Igbo na-enyelu ụmụ nwanne anyị aka fa na-aga mmadụ niile ọfụma. So ọ ga-adịkwa mma biko ọ bụ niile ekili ife akịta na ịbụ a modern day entrepreneur, a modern day oga n'office, biko ka ịkaba arụ ka anyị na-achị ya back to the old system of apprenticeship. Ebe a na-eme ife ọfụma, ị ga-akpọrọ nwa mmadụ families akpagodo nkata enwe agreement elukwa na the end of the certain time. Biko ijirikwa nwayọ mee ife niile kwesịrị ime ka ọ dịla anyị mma. Asị m ka nkene gị. Daalụ nnọọ maka inye anyị time, inye anyị ohere ịbịa na shop gị wee mee ha ịchọ ime tata. Chukwu gozie gị. Amen. Me appreciate what you si bịa too. I really appreciate that. So thank you so much. Yeah, Daryl. Yeah, appreciate. Mụ odogwu ọzọ nọkwa kịta asị m ka ịkpọ obele nkata ka mmakwa n'ife nya nwadlo maka ife anyị na-etu tata bụ apprenticeship system in Igbo business. Oga, kekwa nke ka ime? N'udo. Apụtakwa? Apụtago na. Smile ga amaka nnọọ. Nke anyị dugusha. Daalụ sọ. Ngwa na ya afa gị onye ebe ka Igbo and ife ị na-ele. Okay, afa m bụ Chibuzo. Chibuzo ọzọ. Nna ofu Chibuzo akpagokwa. Iwa bụkwa Chibuzo. Ngwa ka ife ị na-ele. Ọkwa phone and accessories and gadgets. Okay. So Chibuzo, if I na-akọta ata bụ maka apprenticeship system, ịma ihe ịmụ ọlụ under like an oga, ịma nke esi eme nya gị na mmadụ bido lụba ọlụ ọnwa onye dịka ọga okuzelu gị ọlụ emejo setụlụ oge bidokwa nke gị Igba Boi ya ka m na-ajụ ọ dị ọhịa dị mma imenu gị ya na nke efilu maka ya in general. Igba Boi dịkwa mma, ọ dị mma. Mụ ga-emegokwa agba mbọ mana amara na masị na isi ka agbatara m aka. And ọ bụrụ na obodo a sị ka m gba dị boy. Okay. I'm not outside Nigeria. Outside Nigeria? Yes. N'aka onye Igbo banyị? N'aka onye Igbo na n'aka my town kwa onye Ogidi. Okay. Yes. Mana arọ ne ka Igbo anya bụrụ boy? Ologo ofu arọ. Ka Igbo ji dị tlata pọsọ? Ologo ofu arọ eziokwu. Ọ bụrụ a good experience? Ọ dịkwa mma, amara mma masị na asụsụ nsokwu emem. Also because ebe mba dị boy, father asụ oyibo.
Okay. So that's so you go. And ignorance also. Based on Karamba, because I'm a novel okita. I'm where they now Bokai Potable. When I'm the one Chawa, Nem, Chetawa, Second From my day, one like he believe now, or whether any experience in vain. Yes. Or anything I mean, or work it up. Bunona like Ogabana somehow. Yeah, so bro, something to come and start regretting. Yeah. So Negitan in Atago in a more for my Hana Gapalo, Magima, your family, Makahawe and Ata. Yes. So I hope nobody in a dan about on our gising in Bam. I don't regret to go. I'm on Chukumi for you, move to so I don't regret. Man, all the mama. And the mama, Igba Boi, the mama, Imukwala Academy. Yes. So business giga golf matter to us bata shop. Amen. Sold out. Amen. Thank you. Ndibanya I can na Old Banex Plaza asim ka mgbada tani ka munu nwanyi ibe mkpa maka no bro so nwoke na business and I'm a big advocate for gender equality. Okay? So I'm about to talk to one of the girls. She works in one of the stores here. We're going to get to know her name and what her role is in the business. Adam Malicha, mwagwana ya afagi. Famuchi amaka. So kiko walum ke shop in Alunia. Na natural gadget store FC9. Okay. So ke Olugeba, what is your role in the store? I'm a sales representative. Mo abun na check if na bata na the shop and if na put na the shop on a daily basis. Okay. Such of kiko walum Oluga kita or the same thing as see ihun woke neme and about apprenticeship like Igba Boi imolo ko just month end low akwogi salary in amolo eba mba oboro the same thing with him work neme kind wa every month and akwan ogonwa mana the boys bu they carry they can 7 years or 8 years they set working. Okay, so putana umu nwanyi ada agba ihe boya mba so maybe umu nwanyi na baboy Kanjo, how many years can you go? How long can you go? I'll go 2 years now. And all your 2 years, and we're 1 year for now more like for me here business. But no, no, oh, here the lumu 1 year. You got choy muta. Yes, no, my choy muta. Okay, kisolun liteni fe. Okay, if you muka. Keke bono mwanya de alungolo. Nya otaro mi amana nga eje. We chop ta he pataya. Oh? Yes. So cake is afukwania in a law with umu nwoke. Ha na metakwa ga ofuma. Yes, ha na metakwa ma ofuma. Ha de jigo ugwo. Mba oga ma de jigo ugwo cha cha. Ha na akwụ gị salary. Ha na akwụ ugwo. Ọ na-emete m ofuma, ọ na-eme mala ka na-eme business na shop ya. So business na-eme 1-2 business na-eme je na-eneta onwe m anya. I'm very proud of you. Ezigbo m daalụ so maka otu isi enye m time gị wee bịa business ga-agalụ gị ọfụma taa. Ịnụgo? Amen. And ma chọpụta ihe mere na ụmụ nwanyị dị eme apprenticeship. M chọpụta ya m bịa gwa gị ka ibido. Ịnụgo? Yes, ma. Daalụ so. Mụ na nwa agbọghọ ọzọ, ezigbo nwaanyị ọzọ na-alụ na this Old Banex Plaza n'Ọkịta. Achọrọ ka mụ na ya kwuo ka nghọtakwa ife bụ her own role na the business ọ na-alụ. Ada mmadụ. Kedu? Kedu afa gị? Chiamaka. Ọsọsọ Chiamaka na-alụ ebe a. Chelugo ndị Banex a unu gagwa m ihu na-alụ ebe a. First of all, the first man mụ na akpa afịa bụ Chibuzo. Njụkwa onye ọzọ sịkwa m na afịa bụ Chibuzo. Kita anụnwa, the first girl mụ na akpa Chiamaka. Afọ gị wa bụkwa gịnị? Chiamaka. Okay. Keke ime? Apụtakwa. Ngwa na ị ga-ewenite onu ka ọmalite onu ga na-ada m ụda na ntị ọfụma. So ka ịgwa m ka efe na-alụ ebe a na Old Banex? Ana m arụ as a sales girl. Ke ihe unele na your shop? iPhones. Okay. So ke ka ọ dịkwa nke Chiamaka mụ na akpa bụ before sim na nyanwa bụ sales girl. Or sales girl ka gawa na alụkwa? Yes. Mana ị na-eme apprenticeship and ị na-amụ ọrụ nke bụ na emecha settle gị ka just every month akwụọ gị salary. Every month akwụọ m salary. Another babe that is not under apprenticeship. These men, you are gonna explain yourself today, okay? Get ready for me. So let me understand. Open with the opportunity for giving him more otu nwoke si agba boy lụọ ọrụ no under an oga for like a few years. He may say settle gị get take that opportunity. Why not? Another woman that is ready to work, but people will choose to make them sales girls. I'm coming for you people. Okay. So one
ebe ị na-alụ a na-enedokwa gị anya ka o si dị ịlụ ọlụ with ụmụ nwoke because ihe ebe ị na-alụ kịta na ọ gaghị bụ nwoke ọkwa ya Yes, ma'am. ka o si enedo gị anya Do my sometimes so na ekwe me go ka gba moto go tekwe ni but I buy a bad mood like this ihe kwefie bad mood ọ na-eme mmadụ niile ma nwoke ma nwaanyị ịghọta mana achọrọ m ka ịkọwalụ m n'ihe biznes anụwa how ị na-amụtakwa even though ị nọrọ under apprenticeship ị na-enwekwa opportunity ịmụta gasị a few things nya dịka ọnwa ife mekịta ị need ibido business nke gị nwa with selling phones ị na-akabakwa arụ ntị ga na-elu n'ala bafa na-ekuzili ndị ụmụ nwoke n'ebe ahụ yes ọkwa ị na-amụta ọ dị mma kafe emebe ya ọ dị official ụdị ife ntị ga na-elu ala onwe ife a na-akọlụ ndị nwoke ihe imeghe ntị na-ewelu the knowledge in the meantime ọkwa ị na-aghọta that one is for sure now hey chi baby let me tell you about Chiamaka first of all. Chiamaka, we had already had a conversation like off camera and she was very like she was making noise in this old Banex. She was making noise. Now she's shy. But I'm happy that she spoke to me. As in can kenegi dalo so maka time in yem. You know go? yes ma'am Business ke ga go for matata. Okay? Okay, go Dalo like so. go for ma- Dalo so. Oh, thank you so much. Now talking with the third female that I found here at the old Banex Plaza. A very beautiful female, by the way, and I'm going to get to know you. Igagwa mafagi. Onye ebe kebo. Ifi na alu eba shop na alu kedi fi na alu nea and kedi funu nele. Oh, ngwa mafagi kaka fela fagi. Afambu Adugo. Hey, Ada baby, Adugo malicha nwa. I didn't know ka onye na-akpọ Adugo. Onye ebe kebo. Abia State. Onye Abia State. Oh, gị bụ the first onye Abia na afu na Plaza tata. Nwanne ga nọkwa ebe a. So ndị Anambra ka na afu since. Ndị Abia nọkwa ebe a. Yes. Okunjuleju. Ngwagwa m, ke shop ị na-alụ? Nnenyere mommy m aka. Oh, mommy gị ke ọ na-ele? Anyị na-eme shawarma, burger, and we also sell food. Okay. Biko to m aka ebe ọ dị because o tego na ebe agụ na-agụkwa m. Ke shop unu? Ọ dị n'azụ? Ọ dị n'azụ? Yes. Okay. So, achọrọ m ka mmalụ your experience ịlụ ebe a. Ime business with mama gị ke ka ọ dị. I'm very happy ịnụ na ị na-enyelu mama gị aka na nwaanyị bụ ihe nwe business gị nwa na-alụ na ya. Ọ masịrị m maka shop niile m bago taa. So ụmụ nwoke. See ọzọ gịnị na-afịa. Ka ebe ụmụ nwaanyị nọ, where are the females? So I'm happy to hear that you're working with your mother. How has it been learning under your mother? Ọ dị mma, ọ na-aga ọfụma maka o nwere ihe dị iche iche mmụtara n'aka mma m. Okay. So That's very good. I'm very, very happy to hear that. Ọ bụ na efenye aka m eje, but ma ka mụ na your mama gị kpaa, mana m ga-afụ. Ọ pụtara taa. Ara adịkwa ya? Arụ dị ya. O na 1 month ọ bịabeghị shop ọsọ mụ na manager. So gị bụ no head, gị bụ ihe ndị oyibo na-akpọ boss babe. Na-anụ, nya bụ the boss babe ebe na shop mami ya. Ọ dịkwa mma. Ya gosi ni na-eme ọfụma mama ga-ewe obi loo ya anyị ọnụ ụlọ rapụlụ gị shop ka ị na-ede anya. I'm proud of you. Oh, ị ga-ejisi ike gbado anya ka ị na-emekwa ihe mama gị chọrọ ka ị na-eme. O ezigbo m. Daalụ sọ. Oh, business ga-agalụ n'ọfụma taa. Amen. Ngwa. Thank you. Ndị be anyị ekene m na anyị ka nọkwa na Old Banex na agali na ajụtasị ndị be anyị how they are coping, how they are doing, and of course checking in with them and the apprenticeship system and how it's practiced here. And earlier on in my conversations, I spoke to a gentleman, an Odogwu. So when I spoke to him, he told me he spoke very highly of a particular boy in his store, one of his nwa boys, if you may, that is doing so well. And I want to talk to him to understand exactly what this praise has been about and what his journey has been learning under Chibuzo's guidance and tutelage. Here with me is the one and only Odogwu, my content creator, inside joke, Tochi Kedu. Adema, afam mazeze Tochko. Abu ezigbo onye Afibu. Abu onye Ebonyi State. So ihe mmụta n'ọtụtụ ihe anyị na-emeba ori nne. Because ihe ọ na-akụziri m ebe a, ọ na-akụziri m software, ọ na-akụziri m hardware, both phone and laptop. Even me tinye sticker na laptop, ihe bụ wallpaper. I'm amụtago many things, even more otese
the laptop. You made the business. Oh my God, I go many offices. More for my life now. I'm going but sometimes say I want me on a phone. But now I forgot many people. Anya na Abuja. People to go many through things. More matter before. Ben over na Abramu Amara na Muagi Riteba. Yeah. So what? I really thank God that I know Abuja and I forgot many people. Anya. Ever no. The man, my boss, being top diamond, Oyen Kenon na China na. Since so many ano, what cause many or 2 years more water na or yes, because I know go meva up to 3 years now, and many things after you meva football me before. Watch all this laptop and phones. I'm go many things that didn't me. I'm go many things. Mke me mistake. Mke me obri the man ni me. So I me enjoy. I me true enjoy. I'm not very happy for you and achọkwa m ka nkwadogi. Okay. Maka odiro ofele odiro easy. Ibo ezigbo mmadụ. Otu Nigeria si dikita. Ihe siri ike. Ọ dịkwa easy for ndị mmadụ ịbịa mebe ihe ekwesịrị ime. Wele ifefe ekwesịrị iwele. Imago ọba aghụghọ to make ends meet. Ịghọta. Mana ikwechilo kabụla ezigbo onye a na-akụzili ife ebe a. Ịghọta. Kabụla ezigbo mmadụ bụla onye ọga gị na-eto. Ịnụ ife niile okwu maka gị na mbido isi. Ka ise eme ọfụma how you're doing so well, how he's so proud of you, how even when he settles you, ma imecha locha settle gị na ọ chọrọ dị ka gị na ya lose contact because ibu a serious asset na his business. Ịghọta. So achọrọ m ka nkwado gị na ị na-eme ọfụma. Thank you. Ka ị yali ijefekwa ụzọ at any point. Ị nwekwa some more years to go. Ịghọta. So ime Igbadokwa anya chete where you're coming from. Oh, so that by the time I said to kwa giginwa, ijilukwa all you have learned we kuzikwala ndi so gi na azu. Okay. Okay, Yota. Dalu so oh, tochi my G. Dalu so ngwan. Ndi bayin akam nokwa ya. Agali go round the old Banex Plaza. Janucha a few experiences but from both men and women who are working here. Where so no we fen no se kan bia kan jo because out of ndị niile mu na akpa yota gị ma bụ onye dịka ịdị very well versed ịma ọtụtụ ife gbasara ife apprenticeship so when some women some beautiful girls na fakpa na ani Fabiana agwa m na ife apprenticeship a na ọ ga-amasịkwa nfe ịmụ ịghọta ịmụta ọlụ ha na-alụkwa na this type of store ebe a na-elekwa gadgets ụmụ ife phone na anọ ụdị ihe ha ga-achọ ịbụkwa amama bozni nwa boy nke ha ga-abụzi nwa girl ọ dị ịmụ ọrụ ahụ kwa na-ekwu so fa ọ ga-amasịkwa ha ịmụ mana ọga ha ọbụrụ the employment abroad based on that fana na salary at the end of the month contract staff exactly so where you can draw what your take is on that apprenticeship or so ife nwoke ọnụ ụmụ nwaanyị esoro eme. Okay, it's a good question. Apprenticeship for ima mgbebo ife a na-akpọ ụmụ nwaanyị bụ oliakụ mana kịta ka ọnọdụ tụgharị ife a na-akpọzi ụmụ nwaanyị na-agbasi mbọ ike na-eme ife nwoke na-eme bụ odozi akụ so mgbebo o nwere ọtụtụ ụdị business ndị ụmụ nwoke na-eme ima before bụ most time ụmụ timber let's say local produce from our country. From local produce, they produce very locally before you settle there. But we got other businesses, electronics and all that. So it will change go. So most times, even what major choose some workable, wait time. Sometimes, boy and aga boy at the age of 16, 18. One year boy 18, let's assume 18. Basha boy na 18. Let's say 5 years added to 18 years, all to 23. Call your album or finish it. No video from 18 finish after 5 years, or 23 years. From there, before she will
set up our own bidon care. Why wake kuvo and all that. So at times why wake mosholo diva a distraction. I forgot some otutum why musholo. Kavanora na diva simba. I don't want you to work. I want you to stay to be my housewife. I don't want you to do anything. I'll pay you. So a lot of cases like that name why another value imuolo ijemuolo mana hana muolo. Okay. Okay, which is also a valid point. Imagine I didn't quite think of it that way because always certain trades name allow apprenticeship or daily fees fair tailoring exactly certain trades. So or based on gender, but based on the trade. Okay. So enjoy to gain wakita because I'm very particular about young for kita. Okay. I want to find alone at this type of shop. Kita find alone gadgets and no so on one anyway for imiti another girl do to show him more eba kita iga kwa dumwe. Definitely no. Why you gonna do serious try more? Look, that my friend, that my brother EJ interview. Oh, one girl no name about. The girl video move all on here. Okay, na more. Yes. Almost the all or employ the girl. Or employ the girl no go the kind of do the shop yeah. Okay. And over on your Yoruba. Okay. You understand? So or what even another stop or anybody or why you gonna with interests. You know why and we very steady. Even like is what or some working in interview since, but you have to insist niche follow more. And even with some of them they were shy. So most times all confidence in work all working in never so. Man why am working more working now. Maybe even better. Thank you very much for that. So just to conclude, if I know who kita na apprenticeship mabulungi. Yes. Omaka is a beautiful thing the buying and more and more times are changing or if I'm feeling na man working man wine so long as not the interest there bound. Yes. Upo say adrozi ka odibubo. Eyota. Odrozi nya wine ada rush kuzi sino di ka na eje no. Even ndi nugo di fana lo acha nugo num di. Umwazi no no. Ano meba na lo eyota. So inu di no umu abrozi ife eji ase omerana Akopo, time card. Yes. Card. So long as we have life, we're able to accomplish so many things. Yes. So this has been a very insightful and interesting time at Old Banex Plaza with the most amazing people. I am so grateful for the opportunity to have spoken to all of them. And I wish all of you continued success in your businesses. Amen. By the time I come here again, I won't see way. Yes. I'm gaga. Goods ga kali and azo na elepu na ebubata okay our TV program can be very soon ogini na nukwa the voice of the east I introduce Sapa TV. Hey oh man all the DSTV but our own you do cheaper. Okay. Yeah, okay nukwa business is moving. I'm so proud of you. Well done. Oh ngwanu ndi banyị nke a bụ nke anyị ka ọ dị ka anyị afọ